ọkwa ife kwuru ka a na-eme unu n'anya n'ife onyonyo a unu ya fụkwanụ Davido and Chioma White Wedding 2025 ọ fịawagokwa na afịọbao nekwenụ Chioma ada ndị Imo steeti ọkwa na Amerịka kafano wee na-agbanyaba akwụkwọ na fati ọzọ kafa gbaala anyị na Naịjirịa ka anyị bịa rie ṅụọ na nke anụnwa bụkwa inwe ego tiketi nwee visa ịbịabazie na Amerịka ka ị bịa kụọ ngazi n'eze nekwenụ Chioma na Davido 2025 fa akwadosigokwa nke a bụ nke a na-eme n'abalị na họọlụ ebe fa ya nọ wee mee pati ka ọ na-eje ife anụnwa unu n'anya unu ya fụkwanụ ma ndị na-ete foto ma ndị kpo wedịn ganụ n'aka n'ife ekwuru ka a na-eme fa na-eje ebe ndị mmadụ nọ wee na-echefa ka mmemme wee bido wee tara ọkụ echi niile fa ejezie n'ụlọ ụka wee gbanyezie ring n'aka Davido and Chioma 2025 ka ya kpọzifa papa ejima na mama ejima 2025 unu ndekwa n'anya na afụ na Chioma achọtakwori chepu eji wee na-achọ ịgbanyeba akwụkwọ na ahụ obuzikwa ya tọ mma bụrụ ya tọ pọrịna na ọ kwadoro nyaba agbamakwụkwọ ọfụma nnọọ na nke abụghị nke na ọ dara ya na mberede ine ya anya ịfụ na ọ chọtakwana chepu anyị eji wee yi wedịn gown na agbamakwụkwọ na ahụ obi ya tọ mma inezikwa n'anya efuzi ọgọ ndị Imo steeti papa ejima na ahụ amakazi ya ife kwuru ka a na-eme unu fụzikwa ebe abịa burufa na moto ka ebujebe Chioma na họọlụ ebe ndị mmadụ nọ wee na-echefa anyị anọ wee mee pati wee kụọ ngazi n'eze Chioma eburugokwa n'ụzọ na-aga with chief brassmaid ya ọfọzi Davido anyị ebula agbụ ya kịta anụnwa bujebe ya ebe ahụ ebe ndị mmadụ nọzi wee na-echefa ka ejegwarafa papalapa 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 papapa papalapa pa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 p
ṅakwana m ntị biko nọ ka a na-ekwu ka o wee na-aga. Unu nekwana anya na-afụ ndị na-akwado Davido. So ebe unu na-afụzi kịta anụnwa bụ na họl ebe anyị anọ wee mezi mmemme bụ ife unu na-afụ kịta. Fe erutego ka fa batazie n'ime họlụ ebe ndị mmadụ nọzi wee na-echefa anyị anọ wee mekwana ya bụ pati. Ndị mmadụ ejigokwa ebe a n'ọkwa Davido na Chioma ka a na-eche ka fa batazie ka mmemme wee tara ọkụ. Unu n'anya unu afụ ndị jọnalist ndị bloggers ejuru n'elu ju n'ala. N'ọkwa nnukwu mmadụ na-abata. Papa ejima na mama ejima 2025 n'ọfa na-abata na họl ebe anyị anọ wee mee pati. Ya bụ ife abụlọkwa obere ife o. Unu ya nọ ka unu gbara anya unu Krismas. Amazikwa nna mma Chioma na papa Chioma na afa abịazikwara wedin a. Unu mana a na-akọwa na ọ dịka fa akwadoro ịbịa Amerịka anụnwa mana ọ dịka ekweghị wee burufa ka Tinama bidoro fa ịbịa ya bụ Amerịka till 10 years. Amakwa m ife atị fa mere na ekweghị wee butefa. Allegedly ka ntikwa wee fịa n'ihu akwụkwọ ebe ndị nuzu tinyere ya. So na ifefa na-akọwa abụ na ọdụkwa ka na mama Chioma na papa Chioma anyị anọ na agbamakwụkwọ anụnwa. Olesikwa na-emesizielu akpọba ndị mbasi kpọba kọlụ. Unu mana ogofa nwoke ma mmadụ na o nwere ego enwee ngabasị nwee ike ọ bụrụ na akpọzie kọlụ ebutefa mana amaghị m nọ mgbe chi fozielu ka anyị nwa na fa abịazie ka ọ na fa abịahụ. Unu nekwa n'anya na afụ na Chioma na wedding gown ya efe adị ọkwa na ife a mkpuchi natara ya bụ na ọ dịka na-afụcha peteri nwee ife na-acha white ya na-afụ ebe ahụ wee kpuchinata ya maka ndị nwe ihu akwụkwọ anụnwa. Amam ndị na-ada akwari Chioma akwa o ji eme mmemme ọ chegharịa n'aka o chiri ike ya n'aka. Ọ na-abụ ịfụkata akwa ọ na-adị eyi na mmemme ị na-atị amam ndị na-akwari ụdị akwa ka ọ na ohe enene bifo oyiri epụta ikporo ala n'aka ikporo ike n'aka. Obugo nna akwa ya ope mpe ịmụọ ka esi anọ ana ịnọrọ ịchịkọnye onweghị ọfụma maọbụ epụji ya apụ ichele ntekere ife iri iwere ya ọbụrụ enu ka ihe oge ikpuchinata ọbụrụ nke ike ghe oge ikpuchinata. Amam ndị a na-eghebere ife nke oye nke braki anụnwafa ji wee mee mmemme nyaahụ. Ndị mmadụ akọgidogo Chioma dogido ya na Davido ka jenereta part my neighbor maka na ya bụ vidio ma etinye nwudie n'ihu akwụkwọ afọrọ m ya nyaahụ mana eburu ọdụm ya. O wee bụ na ganụ braki unu na-afụ ebe ekere eriri oye a na-afụ mpata mpa Chioma ebe ahụ. Ama nnọọ tatunu ka o tekatịrị n'ọkpa ya ebe ahụ. Onye nke bụ Davido ewetizie fa na-abụkwuru ka ete efa foto Davido na-arụ ya aka n'ike.
ndị mmadụ wee kọkọtava nyaahụ ifele hapụzie fanwa mebe ndị na-etefa foto even ụfọdụ ndị mmadụ nọ na kọmentị na-atị na nwunye ya na ife chọrọ ya ka ọ ya eme nwunye ya ka ọ bụ mana ịpụta na pọblik kwenụla onwe gị ugwu ọsọ gị bụ nwa afọ ichibi ya wuo makwana ihu mmadụ mmadụ hụ mma ịtụ mbọ ife ndị mmadụ na-enene ịnọrọ ịpịa chikonye onwe gị onye pụta na pọblik azịgo na nwunye kwuru ị na-arụ ya aka n'ike n'ihu ndị mmadụ ife afụkwọ m ya nya ife nke a mekata m ifere ntị kedu ụdị ife dị ife nke Chioma nọrọ ebe a na-atị anya wepụ aka ya nya wepụ aka ya ọ na ọhụ n'ime ụlọ ka unu ti wee pụta ka ọ na ụnụ agha n'ime ụlọ unu naruo na-egburu egwu mebe ife tọrọ ụnụ ọhụ nke ịpụta na pọblik atụ ụnụ kwuru ka eti foto ịdagharị ya aka n'ike ị na-apị ya aka n'ala n'ihu ndị mmadụ ya bụ ife adị ọkwọ mma ọ na-amụtagokwa anụ nwa ọkwọ nke nnọtị ka m wetara unu inwekwa data ije gota data maka echi niile. Congrats Davido and Chioma 2025 White Wedding.